Gị onye na-ege m ntị na-anụ olu m na mgbe awa a, tụruo ntị gị ala ọfụma ọfụma. Iwu nwoke, iwu nwaanyị. Achọrọ m ka ị mara na ihe nwoke na nwaanyị na-eji abata n'ime marriage chịkọọ aka ọnụ nọrọ n'ime marriage wụ ka ha mụọ ụmụaka, tụkọọ aka ọnụ zụọ ụmụaka ahụ ga-ele ha nka n'oge nka ha. Ụmụ ahụ ga-aghọrọ ha ụkwụ ghọrọ ha anya n'oge nka ha. Ihe ọzọ m chọrọ ka ị ghọta wụ na nwa ewu ga-anwụ, ọ ga-eru n'ikenga. Ọ bụrụ na ọnwụ egbughị nwa ewu, nwa 5 years ahụ ị na-ele anya, nwa 3 years ahụ ị na-ele anya, nwa 8 years ahụ ị na-ele anya, around these ages 5, 6, 7, 8, anaghị echefu ihe mere ha na this time ma ọ bụ na ha etochawuo mmadụ. Ndị Igbo si na nwa ewu ga-anwụ, ọ ga-eru n'ikenga. Mara ihe ị na-eme nwa gị na-ebi, mara ihe ị na-eme obere nwa ahụ nọ under you, mara ihe ị na-eme nwa ahụ gị na ya nọ, nwa ahụ ifiliri igboje ya nọrọ ebe isi ya nọrọ. Nwa ahụ ịtụkpugharịa ya gị fobarịrị oterọrọ nwa. Mara na nwa ahụ ga-eto echi, ihe ndị a niile ga-anọ ya n'okpokoro isi. Ọ bụrụ na e nwere nwa nọ n'okpuru ṅụ kwesịrị ka ị ghọrọ ya nne, kwesịrị ka ị ghọrọ ya nna, ka nwa ahụ ghọrọ ya nne na nna. Mana gị bịa na ọwụ gị mụrụ ya n'afọ ṅụ na ị ga-eme ihe masịrị gị. Ị maghị ihe Chineke ji gọzi ṅụ, onye na-akara aka ya. Ihe niile wụ great men today, ndị kpatara ego ha, ndị ji aka ha rie otobe ọgaranya, weta onwe ha n'elu. O nwere mgbe ha gere imi, o nwere mgbe eku ha n'aka, o nwere mgbe ha wụ obere nwa, e nwere mgbe oge ụmụ okorobịa ụmụ ibe ha, ụmụ agbọghọ ibe ha jụrụ ha sị, iwe onye, what can you do? Who are you? O nwere ndị nwere ikwu today, ikwu ha wụ ọgaranya. E nwere ndị nwere mmadụ, e nwere ha na-akpọ onye nwere mmadụ ka onye nwere ego. E nwere ndị nwere mmadụ taa mana ha enweghị ihu ịzụrụ gaa n'ụlọ onye wụ onye ukwu, wụ onye a na-asọpụrụ asọpụrụ. Ha agaghị ezereli gaa n'ụlọ onye ahụ. Ọ gịnị kpatara? Ọ wee encounter ha nwere wute onye ahụ mgbe ọ dị obere. Mara ihe ị na-eme obere nwa nọ n'okpuru ṅụ taa, n'ihi na ị maghị echi. Mgbe ị na-ekpe ekpere sị Chineke gọzie m, Chineke nna, ana m arịọ ṅụ lekwasị m anya obi ebere. O nwere ike wụrarị na Chineke lekwasịla anya obi ebere. Obere nwa agaghị imi n'okpuru ṅụ, ọwa anya obi ebere Chineke lekwasịrị ṅụ. Naanị ihe ị nidiri ịdịwo ịdị mma. Naanị ihe ị nidiri wụ ịdị mma, dị good to that child. Obere nwa nọ n'okpuru ṅụ, obere nwa na-akpọ ṅụ aunty, na-akpọ ṅụ brother, ọ na-akpọ ṅụ mommy, ọ na-akpọ ṅụ daddy, ọ na-akpọ ṅụ mama. Obere nwa nọ n'okpuru ṅụ na-akpọ ṅụ aha a na-akpọ nne na nna, ọ aha a na-akpọ nwanne. Gị ile gị enwe otu gị na ya bụ shiri leti, gị ile gị enwe otu unu shi share blood, gị filie na ka ịrụsị ururu arụrụ ala, ka ị mee ya na ọ ka wụ obere nwa. Onye kwukwere na o nwere ọnụ, okwuli okwu, onye awụkwa n'ebe m nọ. Hello, ike na-alụ ala, ike anaghị ala elu. Mgbe nwa ahụ ga-ebilite iti eti, mgbe ahụ ike agwụla ṅụ. Ị ga-eletali ya anya n'ihu ma ichetacha ihe niile i mere ya. Ụfọdụ today, their own guardian angel ha na ya bi taa, ha na-arụla ha ala arụ ka ukwu mgbidi, megbute nwa ahụ na-amaghị na echi dị anya, na-amaghị ihe echi ga-eweta, na-amaghị that na ndị ka ahụ iji anya isi sọ ọwụ mụrụ ihe ha ga-ewu ha nwa wee be the star nọ. Ọwụ ka ahụ nọ n'okpuru ṅụ, ọwụ gị buru n'afọ ṅụ, ikekwa ya wee be the star nọ. Ha wụsitecha ha n'anya. Ịwụrụ nne, ị kwesịrị ịwụ nne ọha. Gị wụrụ nna, ị kwesịrị ịwụ nne ọha. Ị gaghị ahụ obere nwa a na-emegide gị meshi ọnụ. Ị gaghị ahụ obere nwa gbakwutere ṅụ gị ịkpa ya agwa ọjọọ. Ị gaghị ahụ obere nwa nọ n'okpuru ụlọ ṅụ gị ịkpa ya agwa ọjọọ. N'ihi na ihe ndị Igbo si na nwa ewu ga-anwụ na ọ ga-eru n'ikenga. Nwa ahụ tochaa, ọ ga-eleteli anya n'ihu. Ị ga-eleteli anya n'ihu. Ọ ya ka m na-ajụ. Ụfọdụ ndị o nwere ezinụlọ nọ today, ihe batara n'ụwụ ihe ọma nna ha mere mmadụ somewhere n'oge mgbe gara aga. Ụfọdụ awụrụ ke nne, nwoke ọlụọla nwaanyị, ka m nyere nwoke aka, ka m ihe chetara m ihe nwoke a mere m. Ọ wụ ebe ahụ ka ihe siri bata. Ọ dị na mma chọrọ chọta ụmụ ya, chọrọ chọta ezinụlọ ya. Gị wụọ nne, wụọrọ ọha nne, ọ wụghị nne for ụmụ gị alone. Ị kwesịrị ịwụ nne ọra. Ihe ọbụla wụ obere nwa gị kpukpukwa ya, kwuo eziokwu, kwuru n'eziokwu. N'ihi na ihe ndị a niile wụ mkpụrụ a na-akụ akụ. Ọ ga-achọta ụmụ gị mgbe ị na-elewe ha anya.
o nwere ike wụrụ mgbe ị nọ ya, wụ mgbe ị na-anọghị ya, mana ihe ọma ahụ i mere ụmụ onye ọzọ, ọ ga-arụrụ rụta ṅụ amara ṅa amara sọ ei nwaanyị na nwaanyị obiọma, ihe ọma anyị mere ụmụ ndị ọzọ ga-esoro ṅụrị. Ya wụrụ nwoke a ga-eji ṅa ama atụ, ị ga-eri uru okwu ọma i kwuuru nwa onye ọzọ, ị ga-eri uru ihe ọma i mere nwa onye ọzọ, mana gị sị mba na ị ga-eme ya, na kama ị ga-eme ya ya na ịgbagburu ndụ ugbu nwa na oge ga-eme gị na-emekowa gị na-emekowa. Gbatakwa ụkwụ na breeki nwanne m nwoke, nwanne m nwaanyị. Vidiyo ọzọ, the next video m na gị post m na-eweta ebe a ga-eme explain ihe m na-ekwu ebe a. Ọ nga ọha m n'ọnụ. Udo dịrị unu.